Gerenụ akụkọ ụwa nke taata bụ Wenezdee, abalị 27 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us02web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwa nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwa ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Ụlọ ọrụ Nigerian Security and Civil Defense Corps (NSCDC) ekwupụtala ka eke si nye anwụ na njinji ahụ jiri n'etiti ha na ndị uwe ojii n'obi ụlọ ọrụ ha dị na Owerri n'ụbọchị Mọnde gara aga. Ozi anyị nwetara kọwara sio na njinji a jiri n'otinyere ọtụtụ ụmụafọ Imo nakwa ndị ọkwọ ụgbọala n'oke ụjọ bụ ndị riri mbọmbọ ịzọrọ isi onwe ha mgbe egbe na-arị ibe ya elu ebe ha chere na ọ bụ nnọọ ndị ọkpa egbe. Ka o sila dị, mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ya bụ mmiri si banye n'opi ụgbọgọrọ, Maazị Michael Oga bụ onye isi ụlọ ọrụ NSCDC ngalaba nke steeti Imo boro ebubo sio na njinji ahụ jiri n'ụbụ nnọọ mwakpo ndị uwe ojii wakporo ya na ndị ọrụ ya. Ọ gasịrị na ọ bụ n'ihi otu nwa amadi bụ Nọmso Eze Nwanne bụ onye sịrị na ya bụ onye uwe ojii mana o jighị akwụkwọ nkọwa onwe zuru oke. Ọ sịrị na ndị ọrụ ya na Eze Nwanne gbarịtara ịgba ọnụ n'oge ọ gara bochiere ụgbọala ya ụzọ mgbe ya siri ọha ji egbe ma wee na-alọta bụ ebe ọ gara njem nleta n'ogbe ahụ mmanụ gbawara ma gbagbuo imirikiti imi ndị mmadụ n'ụbọchị Sọnde gara aga. Ọ sịrị na Eze Nwanne ka okwu a gasịrị bịara chụrụ ha bịawa Owerri wee bochikwa ya ụzọ ọzọ ma mịpụtakwa egbe wee yi egwu ịgbagbu ha tupu ndị ọrụ ya anwụchie ya. Ọ gasịrị na ya agaala kpọtụrụ onye na-arụgodi ọrụ dịka onye kọmishọna ndị uwe ojii bụ DSP Giwa ka ọ bịa kọwapụta nwoke a dịka onye ọrụ ya, mana a gwara ya na ezigala nwoke a na Kaduna mana ya ahụghị onye pụrụ inye nkọwa gbasara nwoke a ha ji eji. Ma n'oge ọ na-achọ ịga kpọtụrụ onye isi ndị uwe ojii Mopo 18 nke dị mita 10 n'akụkụ ụlọ ọrụ NSCDC ka ụgbọala 8 ndị uwe ojii gbara ya okirikiri wee malite ịgba egbe aghara aghara. Ọ sịrị na ha kpụpụtara ya n'ụgbọala ya wee dọkpụrụ ya gaa n'ụlọ ọrụ ha were nkụrụnkụrụ dị iche iche kụpụ ya kịrịkịrị staa n'anya ma kpachikwa ya. Ọ gasịrị na ka ọ gasịrị awa 3 osote onye kọmishọna ndị uwe ojii na-ahụ maka usoro ọrụ bịara gbatara ya ọsọ enyemaka ma kwalata ya n'ụlọ. O mere ka amatasio na mgbe ya rutere n'obi ụlọ ọrụ ya ka ya chọpụtara na ebelebe gburu n'ebe ahụ dịka ndị ọrụ ya abụọ nwetara mmerụ ahụ ebe a gbagbukwara otu onye. Ha nọkwara n'ebe ahụ mebie ọtụtụ ngwongwo tinyere ụgbọala o ji arụ ọrụ na ụfọdụ ụgbọala ndị ha kpachiri site n'aka ndị omekome bụ nke ha ji eme ihe akaebe, napụ ya ekwentị ya nakwa egbe nta piso tinyere egbe AK-47. Ọ ga-akọwara nke a dịka ihe ihere dịka ọ sịrị na ndị uwe ojii a kpọpụtara onye otu ha eji wee kpọrọ ya lawa ebe ọ sịrị na ngwa ndị ahụ ha kpachiri ka ha sị na ha ga-enyeghachi ha ya ọ bụrụ ma ha edozie okwu ahụ taa. Ọ sịrị na ọ bụ ihe jọkara udere na njọ na ha nwa bụ ndị kwesịrị ichekwa ndụ na ngwongwo na-akwalitazi ngụ ịmata mbe na-abụ nke bụ oke. Ka ọ dị ugbu a, osote onye kọmandantị ụlọọrụ NSCDC bụ Benjamin Nna Okafọ bụ onye agbara egbe n'ụkwụ na aka nọ n'ụlọ ọgwụ FMC
dị n'Owerri ebe ọ na-anara ọgwụgwọ. Ndị Imo akọwala nke a dịka ihe jọkara udele na njọ ebe ha sịrị na o doola ha anya ndị bụ ndị ọkpa egbe ahụ a na-amaghị ndị ha bụ. Na ihe ndapụta ọzọ, ndị uwe ojii steeti Imo azaghachila ụlọọrụ Nigeria Security and Civil Defense Corps NSCDC wee kọwaa ihe kpatara mmiri ji wee banye n'opi ụgbọgọrọ nke kpatara ha ji wee lụrịta mgbegbu ọnwụ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Michael Abatam nọrọ n'ụbọchị ụnyaahụ bụ Tuesday kọwaa agwa nke ndị ọrụ civil defense kpara dịka nke na-adabaghị n'ụkpụrụ iwu bụ ịnwụchi onye ọrụ ha n'ụzọ iwu na-akwadoghị ma tikwaa ya mkpamkpa n'ahụ kpatara njinji ahụ ji wee jie. Abatam sịrị na onye uwe ojii abụ Nonso Eze Nwanne bụ onye uwe ojii mobile nke 18 Mobile Police Force dị na Owerri nọrọ n'anya ụgbọala ya dịka ọ na-aga ọrụ dị mkpa n'isi ụlọ ọrụ ha mgbe o zutere fachifachi okporo ụzọ wee na-achọ ụzọ o si ala n'ahịa ya. Mgbe ndị ọrụ civil defense zọchiri ma zute ya wee yijaa ya wee kpọkwa ya aha dị iche iche mana na-ekwughị ekwu aka ya aka ka ọ sị ka ọ kọwara ha na ya bụ nnọọ onye uwe ojii. Ha lụrụ ya aka ntị na ntị abụọ wee mapụ ya mkpụrụ ọkwụrụ n'anya kwa ya na ọ bụ onye nzuzu na o butuoro ha ụgbọala n'ụzọ. Ma Eze Nwanne zaghachiri ha sio na ya na-achọ ụzọ ya si apụ na kpachifachi okporo ụzọ ahụ ebe ọ na-achọ ka ọ kọwara ha na ya bụ nnọọ onye superintendent ndị uwe ojii. Ha bịara makwasị ya aka na ntị. Ọ bụ n'oge a ka Eze Nwanne gbabara n'ụgbọala ya wepụta ekwentị ya ka ọ kpọọ ndị otu ya ma ndị civil defense a napụrụ ya ekwentị n'ike dabanye n'ụgbọala ha wee kpọpụ ọsọ. Atam gara n'ihu kwuo si na Eze Nwanne soro ndị civil defense a rute n'ụlọ ọrụ ha wee na-arịọ ha ka ha nye ekwentị ha mana ha nwụchiri ya ma napụkwa ya egbe ya. Ọ sịrị na n'ihi mkpa ọ dị n'ụlọ ọrụ ha ka ndị ọrụ ha malitere ịchọ nwa amadi a, ya mere ha zipụrụ otu ndị nchọnchọ na mbọ ha na-agba ịchọta ya mana nke a dịka mmiri awụrụ na mpụta ede. Ọ bụ n'oge a ka ha bịara runye ọdụ na mmiri wee nyopuo ekwentị ya n'ụlọ ọrụ ndị civil defense. Nke a mere ha ji wee zọchie n'ogige ụlọ ọrụ ndị civil defense n'ụbọchị Mọnde wee gwa ha ka a kpọpụtara ha onye ọrụ ha mana ndị a kpọrọ ekwe nkụ wee gwa ha ka ha si n'obi ụlọ ọrụ ha pụọ ma ọ bụghị ya na ha ga-eji egbe wee gbasasịa ha. Nke a kpasuru ndị uwe ojii iwe ebe ha malitere ịkwa mgbọ bụ nke kpatara ekpo na ekpo ji wee zukọta n'etiti ha. Ọ sịrị na ịkwarịta mgbọ a ka ndị uwe ojii jiri ike kpọpụta onye otu ha weghachite ekwentị ya wee kpọrọ ya si n'ebe ahụ pụọ na-enweghị mmerụ ahụ ọbụla. Nwanne Nnamdi Kanu bụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Kingsley Kanu akụsuola mba United Kingdom maka ịmachi ọnụ ha akpụ n'ikpe ahụ a na-ekpe onye na-achọ nnwere onwe Biafra. Kanu ntasịrị na ekwughị ekwu aka ya aka nke mba United Kingdom banyere ikpe ahụ a na-ekpe Kanu agaghị akwụsịli nnwere onwe Biafra. Ọ sịrị na onye ndu otu IPOB agaghị akwụsị atụmatụ ya tuturukwe mgbe o mejupụtara ebumnobi ya bụ nnwere onwe Biafra. Kanu ta n'ozi o zipụrụ n'akara nzirịta ozi Twitter ya sịrị na mba United Kingdom nọrịsị na-enye Naijiria ntụziaka n'ụzọ ha pụrụ iji wee kwụsị ntuliaka nkwupụta uche onye maka nnwere onwe Biafra dịka ọ sịrị na ọ dịghị onye isi ala Muhammadu Buhari n'aka ma ọ bụkwanụ ọchịchị etiti ọbụladị mba United Kingdom ikpebi nnwere onwe Biafra kama ọ bụ naanị ndị Biafra ka ọ dị n'aka. Ọ sịrị na n'agbanyeghị oke nrụgide ezinụlọ Kanu nakwa ndị ọkaiwu ya na-enye mba United Kingdom na ha agala n'ihu jụ itinye ọnụ n'ikpe ahụ a na-ekpe Kanu. N'ọnwa Juun afọ gara aga ka Dean Hollock bụ ọnụ na-ekwuchitere ụlọ nnọchiteanya Britain kwupụtara sio na United Kingdom na-atụ anya n'ikpe ọbụla a ga-ekpe Kanu ga-aga n'okpuru iwu. Ndị otu Indigenous People of Biafra nọrọ n'ụbọchị Mọnde dọọ aka na-achị steeti Rivers bụ onye so Wike aka na ntị si ya na ewezuga onwe ya na mpaghara South East. IPOB sịrị na Wike gọnarịrị sio na onweghị ihe jikọtara ya na mpaghara South East na mgbe gara aga, ya mere ha kpọkuru ya si ya nwakwala anwa achụnta vootu na mpaghara ahụ. Ọnụ na-ekwuchitere otu abụ Emma Powerful dọrọ aka na ntị a dịka ọ katọrọ njem ahụ Wike bịara kpọtụrụ Obi of Onitsha bụ Igwe Alfred Achebe na nso a. IPOB chetere ọchụ ahụ egburu n'obi Igbo na steeti Rivers wee ṅụọ iyi igosi onye ọbụla ga-ele Wike ọbịa na mpaghara South East ihe ọkụ ji ntị oke eme. N'ozi ya, Powerful sịrị na Wike bụ onye na-achọ iji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party azọ ọkwa onye isi ala kwesịrị ikpuru nkata n'ihu n'ihere maka ịrịọ ndị Igbo ka ha kwado ya na ntuliaka ebe ọ nọkwara na mbụ gụpụ onwe ya dịka onye Igbo. Ọ kọwara ya dịka onye gburu ọchụ mkpochapụ agbụrụ bụ onye
na-ekwesịghị ịnata mgbaghara. Otu a sịrị na nna Nwike weghara ngwongwo ndị Igbo gbahapụrụ n'oge a lụrụ agha ma werekwa ego o nwetara n'ime ya wee zụọ Nwike, bụ ihe merenụ o ji wee kpọọ ndị Igbo asị. Bụkwanụ n'oge a lụrụ agha n'afọ 1970 ha dọrọ ya aka na ntị ka ọ gharakwa ịzọbata ụkwụ n'ala Igbo. Ha sịrị na ọbịbịa Nwike ga-abụ nnọọ mkpasu iwe nye ndị ntorobịa Igbo. IPOB sịrị na n'oge e mere njem mkpesa EndSARS egburu ndị ntorobịa Igbo n'obi Igbo n'igwe ma tukpuokwa ọtụtụ n'ime ha n'ụlọ mkpọchi dị iche iche na steeti ndị dị na mpaghara ugwu tuturu ugbu a. IPOB gara n'ihu dọọ ndị eze ọdịnala, ndị prezident jeneral, ndị okenye, ndị aka na-achị steeti nakwa onye ọbụla ga-akpọbata Nwike n'akụkụ ọbụla n'ala Igbo ka ha kpachapụ anya ha, n'ihi na nke a ga-abụ ịrụ ndị ntorobịa nakwa IPOB aka n'ihu wee jụọ ha sị unu ga-eme gịnị. Ha kọwara ọbịbịa Nwike n'ala Igbo dịka ihe akaja nyere ndị ntorobịa ahụ egburu egbu, bụkwa ndị Nwike kpochapụrụ ndụ ha n'ike. Igbo bụ Igbo, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ị bụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ị na-arụ ọrụ ugbu a dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. N'ihi ụjọ ogbunigwe ndị na-agbawa aghara n'ogige ebe a na-atụrụ ndụ mmanụ bụ nke ndị otu Boko Haram na ISWAP na-eli na steeti ndị dị na mpaghara North East, onye kọmishọna ndị uwe ojii agaala n'ihu na-emechisi ahịa Mami Market nke dị n'obi ụlọ ọrụ ha dị na Damaturu, isi obodo steeti ahụ. ASP Dungus Abdulkarim bụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Yobe kwupụtara nke ụnyaahụ n'ihu ndị nta akụkọ na Damaturu wee sio n'okporo a bụ iji gbochie mmiri ruru eru ịma ha. Ọ sịrị na site n'ihe mere na Gaidam na Gashua na ọ dị oke mkpa na ha ga-achọwa ewu ojii tupu chi ejie site n'imechisi ahịa ahụ tutu ruo mgbe a na-akpọ ya aha. Ọ sịrị na ụlọ ọrụ ya ga-agbakọ aka n'ọkụ ha na ụlọ ọrụ nchekwa ndị ọzọ na steeti ahụ iji hụ na echekwara ndụ na ngwongwo. Cheta na ndị na-eyi ndụ egwu nọrọ n'ime izuụka gara aga gbawa ogbunigwe nke gburu imirikiti mmadụ n'ime obodo Gaidam nakwa Gashua na steeti Yobe. N'otu ihe yiri nke a, ụlọ ọrụ Department of State Service DSS ekwuola esio na ha enyopuola atụmatụ ndị omekome ịtụ ogbunigwe n'ụfọdụ akụkụ dị iche iche na Naịjirịa. Atụmatụ a dịka ụlọ ọrụ a siri kwuo bụ nke a na-elekwasị anya n'ogige ndị ọkpụtọrọkpụ, ogbe ezumike nakwa ebe a na-atụrụ ndụ. Nke a kpatara ndị uwe ojii ji wee mechie ahịa ama ama bụ ebe ndị mmadụ na-ekpori mgbe dị na Damaturu bụ nke akpọkwasịrị Mami Market n'isi obodo steeti Yobe. N'ihi nke a, ogbunigwe ndị otu Boko Haram na-atụ ọtụtụ ogbe ntụrụndụ nakwa ogbe ezumike dịcha na mpaghara Jerusalem nke dị n'isi obodo ahụ mepere emepe emechisiala ọma ahịa ha. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ụlọ ọrụ DSS bụ Peter Afunanya n'otu ozi o zipụrụ kpọkụrụ ọhaneze ka ha kpachapụ anya ha, dịka ọ sịrị na ụfọdụ otu ndị omekome a na-achọ imegharị ihe ha mere tupu afọ 2015 bụ mgbe ejiri ogbunigwe gbasasịa ụfọdụ akụrụngwa ndị eji enyere ndụ aka nakwa ebe ndị gbapụtara ihe na Naịjirịa. Ọ sịrị na ndị a akpachala nkata ha ịtụ ogbunigwe n'ogige ofufe nrọ, ogbe ezumike, tinyekwara ogbe ndị bụ ọkpụtọrọkpụ n'oge a ndị alakụba ga-eme emume sala ha. Ọ sịrị na nke a bụ iji tinye ndị mmadụ n'oke ụjọ. Ọ kpọkụrụ ndị nwe ogbe ndị a kpọrọ aha ka ha kpachapụ anya ha, tinyekwa ụkpụrụ nchekwa tara ọchịchị iji gbochie iyi ndụ egwu. Dịka ha sịrị na ụlọ ọrụ ha nakwa ụlọ ọrụ nchekwa ndị ọzọ ga-agbakọ aka n'ọkụ iji chọpụta ụzọ a ga-eji wee gbochie ụdị njinji a ijenụ. Otu onye dinta agbagbuola onye imam bụ Yusuf Adegun na steeti Ọshụn. Onye nkụzi okpukperechi alakụba bụ onye gbara 78 bụ nwa afọ ime obodo Alagutan nke dị na Orile Owu dị n'ọchịchị kansụl Ayedade. Dinta bụ onye ndị uwe ojii nwụchirila ugbu a sịrị na ya chere na Yusuf bụ nnọọ ele nọ n'ọhịa, bụkwa n'ihe mere o ji wee gbagbuo ya. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Ọshụn bụ SP Yemisi Opulola n'oge ọ kpọpụtara nwa amadi ya n'Oshogbo ụnyaahụ sịrị na ebelebe a gburu n'abalị 17 nke ọnwa Eprel mgbe o jiri ọkara gafee elekere 11 nke abalị na mpaghara Oluoba dị na Ibadan. Nwa nwoke a bụ onye nyere mkpesa asịrị na dinta na nna ya bụ Yusuf bụ nnọọ ndị si n'otu obodo, ma mgbe a gbara dinta ajụjụ ọnụ,
ọ sịrị na ya hụrụ nnọọ abalị ma ya gbagburu ya mana oge ya gara ka ya buru anụ ọ gbagburu ka e bịara chọpụtazie na ọ bụ baba imam bụkwa ihe mere o ji ganye mkpesa n'ime obodo ka ọ dị ugbu a. Opuola sịrị na ha na-ịkpọpụ dinta n'ụlọ ikpe maka ikpe ya ikpe. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ n'Owere nchi ka emesịanụ, mana tupu anyị achịkọta ya kpamkpam, gerenụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans! The die is cast. The wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watched, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware just last week, is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense Monthly Fundraising, starting Saturday, April 30th, 2022. We are down, but not out, for the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Umuada Biafra Worldwide, and Biafra News Anchors approved this message. All hail Biafra!